akpọ m bịa were ego isi nne ya emekatakwa onye ma dịte nga side shop ya ọ sị na m wuo onye ọgwụ na m bịa were ego isi nwee na m anụjone na m wuo onye ọjọọ na m ga-akụgburu ya nwa na m ga-eme enumanụ m si ya dat na ebe si na m wuo onye ọgwụ na ọ Chineke a na-efe ka m ga-eji fight ọta ahụ gị nwa na-ekpe na ọta m ga-eji denụsi ego ahụ wụrụ 5,000 onye ọbụla ọ were na ya ga-anye ndị motherless na menidi ya so sisa ụta ka m na-esi na-aga nyenwa kpọzie m si m na ọnwụ na nchọ peace no eba okay we'll give her a phone. Nne, you have heard what your husband says, that when he married you he never valued you, he was cheating on you until the day you pack out was when he realized that you are such a wonderful, such a peculiar, such a fantastic woman. So let's hear from you. Afamobu Ogechukwu. Esimu Imo State. Mbano. Uno he member no? Yes sir, yes sir. Ebe ne he member no? Abaje. Tumeba na Umueze too. Yes, it's from my side. Umueze too. Yes. My mother is from Umueze too. Yeah, I'll be close to our side. Yes. So, yeah, about 12 years in marriage. Since that time, I'm in a wedding because I'm in a wedding bank with everything necessary. You know, a wedding bank? Yes. White wedding? Yeah, yes. Church wedding, sorry. Church wedding. Now, which church? St. James Catholic Church. Catholic Church? Yes. So, since then, from our relationship, I know issues, but more whereas maybe all normal courtship. So, I base marriage. So, from the day I'm a traditional white wedding, till now, I'm in peace in my marriage. So, this man na come here, and we have a mad na come mad here. When I go to me here, if na mad. I mean, in our boss, as if we walk here. A small boy, Obama kuna for you. I come as if, and we have each one again. What tale? More red belts. Piano, Hamasi as one in the hard job. On our boss, massive money upon our corp as working. Order. Let's listen to her. So, on our come as working, man, it's queer. What I said that Otomada bought for Nigeria. Otomani about Mwajia, young and Mwajia. And what I said once Gamogoro is over. So, I have been doing him since money aloro. But after I am so many things, can make peace with Yaman on our walk. Oga fight for me, Numulo. Oga fight for me outside. Oga fight for me, family on week here. Oga Memuya. Anna Maria Maya. Anna Maria Munian the wine alubeti. Anna Maria Yawa. Oga Lota Munian the wine alubeti. Apamogo. Come on, God, defend them. Come on, defend them. You know what? Into the ash. She can never come on what I'm here. I'm a man. Come on, Oga defend them as 1 year. Yeah, pass Muniogo. Defend the woman. Yeah, against me. Pamago, Nihumunia. Yes, that never Kumuniaco. Never Kumuniaco. Mpamo Benabia, come or joy. What is the problem? Yeah, push and Pamak and Pamatala. Before Obash and Pamuke. Come. No push you, your father. Why are you beating my daughter? 1 month, 1 month. You know, yeah, watch them Namozo. But as net on your show, and I'm on your she. Party ambassador, all can walk no matter what. All can walk, what's it in me at that time? About 2 hours. This man, I will like no Namasu, you may die. Your father fell down in the yes. That's it. This is my melamu here. Oh, melamu here. So can I walk? Hasn't that no way at what I mean, non the outside of what I mean. Much than one had a curious on one. How could the one? May I say that Hamawa, Haman, Hama, Haman, why Hama, Otaka don't know against Mamma. I said, Haman, Hama, that time, I became my second son, my son. Somebody should hold the mic for her so that she can flow very well. I my second son. My first one, when I had in peace. But those that I'm a slave, they don't me to slave. Good Osha, do every time will be illuti, that every time will be illuti. My, you took you blast me, Mama, Kudonache.
Philip as a man for him to protect me as the honorable or get me come at the na ya hum ni akuru na m game we akudo na achi because of what they are giving him can me because can me help us me as one day ma just umu nagi ga asuru family gi can't you stand as a man build your home umu nagi ga tomorrow then haga sa diga ma him no wogi man agwa those things yes if one me mu ha nwogu na village every year mla December otaka umu na ba na village umu nne ma ba ma ko aga ekuishi ya bata ha kpọ ya si abịawa ebe ha bi ka ha na ha kwuo ha kwucha kama ga bata asidim sebo nne ke he mere ele he mere na se ogiri umunne mu ya si na mmebishira ya ihe niile na chi m ga back ya yawa mma ga ya umunne before peace ere no ọ ga dina ma asiti ọ ga ere ni m shiri ọ ga topụrụ m ọnụ titi ro kwebe m ga agakwa ya yo that will kill my rights but to ihe ọ na-eme mma gakwa ga ebe ikpere na alaba ụmụachị m tọrọ atọ ụmụnne ndị m tọrọ atọ mana ebe ikpere na ayọ ha sa biko for peace to reign for me to be in the marriage ya nlawa ha kpọ ya si ngwa ya gbaghara that na nyola ya bụrụzi we hem shi muni ya ebrigwa na marriage ma continue go na aga oto dị na you can't give me attention as nwa ya lụrụ alụ oto dị na muni ya ga only 30 minutes kwu adị na nwanyị enwe ụbọchị muni ya plan future ụmụ asị for even one day. Are you serious? Na ya ba jụọ ya na ya ọ nọ here enwe ụbọchị muni ya plan future for even one day mgbe ya si ya that na why ị na-agbara m ọsọ yoru n'abalị gị pụta ebe 11-12 abalị yoru in the morning ebe 3 o'clock gị bule na bed na-agagharị ka ụzọ na-akwa akwa eleghị na-achụ ọsọ n'elu bed ya sị na nke ihe mụnya nwere ịkpa ka ihe mụnya bịara bi ịkọ nga na nwere time m ya nwere ga-ahụ the first person ga-agbatu ala na ya ada anyị kwuru na gate na-ekele ndị mmadụ early morning onye ọbụla na with family ya nwere ga-ahụ the first person ga-agbatu ala mana jesi ụlọ mana sị ụlọ ga na-achụ gị ọsọ emesara m ka obere na mme ya maka ịchụ nwaanyị a o were efe wedin anyị chụọ nwaanyị ha akọ ya ihe ebe ọ ga-echu wite efe ji me wedin adọkasha ya ebe ahụ ya tọrọ m achị nnọsise the truth jụwe ya akụwa m ihe n'elu ya kwuchicha m ụkwụ kwụkpọcha m anya that period kwụkpọcha m anya that period ma akpọ mme ya sị mme ya gbara abịa sị ma ọ melekwa ihe nwa gị nwoke na-eme mme ya nọ n'ihu ya si na na m hapụ ya nwa ya nwoke na-achụ nwaanyị na ụmụ nwoke na-achụ nwaanyị ma gọvanọ ma prezidenti ha na-achụ nwaanyị na m hapụ ya aka ha na-achụ nwaanyị ya ọchụ nwaanyị onye gị ego o ji achụ nwaanyị n'ihu ya masị mọmi ihe imega ụlọ ikwesịrị ime asị mọda ibu na onye idem advice ikwesịrị n'ihu nwa gị nwoke egwe ihe anyị ikwuga ị na-agba ya acha na ukwu si achụọ nwaanyị ọka m sị na ọ achụ nwaanyị onye gị ego o ji achụ nwata na-eri akara onye gị ego o ji eri aka ọ chọọ 20 ọchụọ sị ngwa na ọchụwanụ gaba ihe gbasara ịchụ nwaanyị a mewopụ ya n'obi m ifin delite n'obi anụma distọb ya ma kwesịrị ihe mere mmụlọ ala village every year m sa m ala Christmas ya ajụ na m ga-alarịrị Christmas ma m laa be nna m and that time ka ịla na di na-atọ m ụjọ duto achọ m iwu esi ngo mmadụ masị ya na achọ m isi na di ala elega everyday gị sị ma m laa village m lee be nna m and alaghala ma anyị kụọ ọnụ anyị ka ishi ma anyị ka ishi anyị lụọ ọgụ and ị ga-edifende masị di ị ga-emekwa bịa gest bi n'ebe ụmụnne gị nọ ana m alazi ya shọ nwara m ga-alara and every year lara m ga na-ayọ ha biko ebe ikpere na ala na-ayọ ha niile biko ma ha kwesị ha wesị m sọrọ ma na-ayọ ha biko adanne ahụ ma ọ dịka ọ hụrụ ekwensu ya sị na spirit m na-eme irritate masị bikọs ihe ọchịchịrị enwe mmekọ ebe gị hụ m ya dịka ihụrụ ekwensu ka ihe mere gị rasan ka ihe mere gị so mmiri abụọ na-ekwudasị ọ na-agụ m na mgbaga na-eji ụmụnne ya bịa ha akpọ m ashawo na vileji na-eti ashawo onye oshi ashawo akwụla eji akwụla na public na the whole village ya bịa m na-akwa akwa ya na-akpọ m ashawo ebe m na-anụ ọrụ m na-akwa akwa ebe mmiri ya nwe problem na ya bụrụ ebe m na-akwa akwa na shed m na-edisikasị m na shed m akọ m ihe na shed akpọ m ashawo nne lọba láti nna kó bìrì bò. nne lọba. Mụnị abụọ mbiri ime ụmụnne ya agụrụ m ọgwụ m dị oshi ime adịrị m ime sekọnd sọn m nwanne ya nne ya agụrụ m ọgwụ m dị oshi bụ ime masị ya na-ata nnechi bụ ime alụ ụmalụ ka eji alụ nwaanyị. Okay, if you are pregnant they will ask you to remove it. Remove it. How many do you remove? I did not remove anyone. Mmadụ ime dị tọdụ wana mma ya sọ obi adịghị ya mana m dị ime na obi adịghị ya mma na m jiri bụ nwa ya nwoke m ndụpụ m lekwa otu nwa ya nwoke dị masị ya mma na eleghị ji agwụ m otu a eji m ọpreshọn amụ nwa na mmadụ na ọ machi ibe m chọga nwa achọga Chineke m nwa mmụọ ya ha okwe m chem isi m ndụpụ m tụrụ ma mụọ nwa aha mgbe m mụrụ nwa aha ma mụọ nwa aha enweghị ekpọrọ m si m asị mmụọ na ibe mma dị mọta ya na onwe ya ekwe egwu nwa aha ya agwa ha na m sị m ya ha ọnwụ nchi na m gaghị m nwa na m ga-anwụ n'afọ ime ebe m kpọrọ m ya nwụ nchi
Medishika so the one halota. After 2 days, Monwalo, me I Benulum, Kelechandam Nala, Makele, Quato Promono, yes, not daughter. Nana Hambra, Sabramia, Yachuna Meramu, Yama Bangwa Choma, yes, on Kawaya, Ogaza, sounds so bad. Yes, and one level of Nano, Kapu, Etiwaki Subadishim, that the Hamana plan, Epolam Gala. Now, one hotel, one up Muacholam, Masama on that 2 days in Mono, Kibran them, some Anapamuachola. 2 days. 2 days in Mono. Okay. With the bleeding. On go home, on go home, sometimes may I Muna Yaku, me about no question of Anambra State, also I am Bano, me about whom may I little me about Yakuamu here, whom may He started beating you after 2 days of giving birth. 2 days you gave birth. Yes. Order. No. Ana Oja, Pichiano na Funo, Ano Takashama, Yawana. All I know was a Lashala, I don't Takashama. Sorry. He bites you. Bites me all my body. Okay. Collect mic from him. From her. Nah, go and get me a hanky. Go and give Madam hanky. Get one hanky. No quadele born is sat up. Praise the Lord. Oga, in your answer, Joey, Oyike Bushi. What we are doing in Zion Ministry, we are keeping it real here. Look at what your wife complained. That you always be, wait and listen. You will talk. After all, you are the first person that talk. Your wife complained that you don't beat her like a woman. You beat her as if you are beating a fellow man. And I have seen some mark on her body that shows that you gave her mark. And your wife complained that you use your wedding clothes to go outside to look for the posh woman and they beat you and tear it. You let her confess. Your wife complained how if she's pregnant, they will tell her to remove it. Did she not wedded? Your wife also complained how you and